ndị nke so wee na-enyere aka n'ọrụ otu na-akwụ maka njem awere n'okporo ụzọ n'Awka Unit 1 bụ ndị nke chịkọbara nnukwute ọgbakọ nkụzi pụrụ iche n'ọdụ ụgbọala bụ nke nwere na Roma ya nakwazi n'isi ndị nke na-alụ ọrụ na ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service Awka na ya bụ usoro nchekwa nke okporo ụzọ na-enye aka n'ihe dị iche iche. Onye wetara akụkọ a bụ Kenechukwu Chukwudị nụrụ ya bụ akụkọ ọ ga-ewetara gị. Oge ihe nkụzi ahụ na ọba ụgbọala dị iche iche, onye bụ Special Marshal 1 Unit Coordinator bụ Maazị Geoffrey Onyebuchi gwara ndị na-anya ụgbọala ọtụtụ ihe ha kwesị ị na-eme ịchụpụ mbelede okporo ụzọ ma ha na-anya ụgbọala ha, nke gụnyere ị na-anya moto nwayọọ, mmadụ ị na-aza ekwentị ma ọ na-anya moto, yanakwa ị na-agbado seat belt nke ụgbọala ma ha na-aga njem, nke na-enye aka n'ibenata mbelede okporo ụzọ. Ndị otu ahụ mechakwara gaa ịhụ onyeisi ụlọ mgbasa ozi ABS na ọfisi ya bụ Maazị Chido Obidiegwu, ebe Maazị Onyebuchi gwara ya maka njem ha inye nkụzi nyegara ndị na-anya ụgbọala yanakwa ndị ụlọ ọrụ ABS maka mkpa ọ dị ịdị uchu na ihe gbasara mbelede okporo ụzọ. Na oge ọ na-anabata ndị ahụ, Maazị Chido kwuru na nkụzi ha bụ ihe bara oke uru, ọkacha kịta a na-enwe ihe ike na-enyegere ndị na-ahazi njem okporo ụzọ, nke o nyekwara ụmụ nwaanyị ndụmọdụ ị na-eneba ụgbọala ha na-anya anya na ọ bụrụ ihe ha ga-arapụrụ di ha ka ọ na-emere ha. Na oge ọ na-enye ndị ụlọ mgbasa ozi ABS nkụzi, Maazị Onyebuchi nyere ha ndụmọdụ ka ha na-aga n'ụzọ ebe ha na-ahụ ụgbọala na-abịa ha n'iru, yanakwa ị na-agba mbọ ịhụ na ụmụntakịrị nọ n'azụ ụgbọala na-abụrụ ị na-anọ n'iru. Ọzọ bụkwara ị na-aza ekwentị mgbe ha na-anya ụgbọala, nke bụcha ihe na-eweta mbelede okporo ụzọ. Onye otu ahụ bụkwara onye bụ ABS Director of Legal Services bụ Odoziakụ Juliet Mbọnụ kwuru na nkụzi ahụ bara oke uru, bụkwara nke a ga na-eme kwamgbe ma mee ka a mara na ihe gbasara nchekwa okporo ụzọ abụrụ maka ndị nwere ụgbọala, nke o nyere ndụmọdụ ndị ji ọkpa gaa n'ụzọ ị na-aga n'ebe e mere ha na-abụrụ ị na-aga n'ụzọ, ọkachakwa inye ndụmọdụ nyegere ndị na-anya n'okporo ụzọ emegide ka ntụziaka si kwu. Onye otu ahụ ọzọkwa bụkwara onye bụ Acting Director nke News and Current Affairs Department nke ABS bụ Odoziakụ Judy Jeff Nwabueze kwusiri ike na ụmụ nwaanyị ga-agbasi mbọ ike ị na-eneba anya na ebe ụgbọala ha dị na-abụrụ ihe ha ga-arapụrụ di ha ka ọ na-emere ha, ma matakwa ihe akwụkwọ Highway Code kwuru, nke ga na-enye aka ịkwụsịnata mbelede okporo ụzọ. Ihe nkụzi ahụ bụkwa ihe ajụjụ na ịza ya jupụtara na ya. Site n'Awka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.